Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ọzọ. N'ụbọchị taa, anyị ga-eneba anya agba nke abụọ ife gbasara nze na ọzọ. Eziokwu eziokwu, ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m nwa, asị m gị nnọọ, tụsara m ozi a, sonyere n'ife m na-eme na my Facebook page and also my YouTube page. Tinyere m akara subscribe. Ị ma na abịa n'ala Igbo anyị na echichi nze na ọzọ dị ụzọ naabọ. Ọ dị ụzọ naabọ n'ala Igbo anyị. Nke mbụ, echichi nke kasị wee dị ukwu dị enu ka a na-akpọ echichi Eze Anị, Dim and Duru. Nya bụ echichi nze na ọzọ gbaniterunụ a na-eme gịnị, a na-akwanyekasịrị ugwu n'ala Igbo. Nke ịbụa bụ echichi nze na ọzọ a na-echikwa bụ nke oberekwa a na-echi bụ Eyis, Ọkpara, Eze Ụzụ. Ọ bụ echichi nze na ọzọ ka ọ bụkwa, mana ọ bụ ndị obere ntakịrị echichi ka ọ bụ, mana fa niile a na-akpọ fa niile nze na ọzọ. Ọ nya ka m na-asị gị na ụlọ ọrụ m nidiri nkwado ka m gaa chọpụtasịa ọtụtụ ife dị iche iche site n'aka ndị nze na ọzọ. Ọ ga-enyere anyị nwa bụ ụmụ na-eto eto aka. Ekwufugo onye mgbe kwa mgbe si na ndị igwe, ndị eze, aka na-achị obodo fa, biko dododo fa nọkọ ọnụ ka fa depụtala anyị ebe anyị si wee bido, depụtasịala anyị ife dị iche iche, echichi dị iche iche a na-echi n'obodo. Ọ ga-enyere anyị nwa bụ ụmụ na-eto eto aka ka anyị nwee ike ime gịnị, isonyere n'ife a na-eme, maka na ene anyị anya ajụ anyị ụfọdụ ajụjụ dị iche iche gbaisa omenala na ọdịnala Igbo, anyị nwa ayọkwa asatanwu ya bụ ife. Mana anyị na-ekwu sị ka a tụsara m ozi a ka anyị nwee ike isi na ya wee mụta ọtụtụ ife. Ndị nke m, ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Ndewonu.